about the knock and there brush edge as I moto. When I found out the weapon got complete on my pink. Keep up for ground. You make it here, you may Tito Telega, you wrote it, Otele Jap. Yes, hey, that would have found out the weapon got hook of man. Keep on top. You make it here, Tito Telega, you wrote Telega got mad. In one boy here, eh? Not my memory here. Come back, where we? Don't make a mad up about very cool. Tanwa. He blast or talk in with a rubber. Mpago Jeram. Mbasa. Mpago Jero taba. Mbasa. Ele hije kwa hunde mpaha nero taba. Ota ka Chukwu si wee kem. Wichuku kerege. Wetakage. Wichuku kerege. Kega hundere ya bacha. Kebianga biagam sawe taka tikwas. Kega hundere ya bacha. Kebianga bia. Taka tikusike. Onye gafege na azuge nga hu wonye. Onye gafege nga hu wonye. Oh my sister, my sister. Dia makwala towela hanrom here dam hu here again. Mba. Where phone oga. The phone now ni hu ga anyora. Iro onye bega ala mmiri. The phone now ni hu of ma. Telero sana. So you must me we laga phone ka asu kemgbe. Eh? Uncut. The way phone no ta give me we laga ku asu Chineke agbago. Telero sana. Ambo wala kine hihuna. Mba. Ele anya gidi na kwa no to a. Yeli ihu. Oteba abatamolu late, abatamolu. Telero sana. Sa? Isi amsa. Nso telero sana. Gesa ha go telero sana. Chineke agbago. Eye. Oka ha go woroza. Mba ha nwu Kechi Obi. Telele hem je ku telero sana. Gasa bamsa. What's going on with Bishop Life? I think you're like Bishop Life carrying down. Hello, ya poga na family una. I told you a Bishop the talk. Go watch your life. Go set to Oh my sister and make call. The way phone now ni hu. my page. Go Bishop. Go see Na gini bege kwede ga akwa. Sa? Gini na eme ga akwa. life. Ani me ba kwa o. Bege ga akwa ihu ga di ota. Mba ani me ba kwa sa. Eh. Aha. Aha wu Kechi Obi. Kechonya. Kechi Obi. Ede afole. Adim 34 years. Telero sa de se. Adim 34 years sir. Elube di ke gbe fotoro wa emu be nwa. Mba. E no 34. Yes sir. Solution has come. Thank you. I love that word, thank you. Solution have come. Amen. Thanks sir. No get me man, no me ku bi okuni shire. Nti solution have come. Ge wura nyo na bia gabe mem. Evaluate sir. Thank you. How many years kiti wura le mem na e hunadi? As if the solution have come. Thanks sir. Ne feri aka. We laka ga has ne fe wayo. Ozola. Imola nwa na nrombo. Mba sir.
were phone abịa n'ihu gị Chineke agbaghị ọkụ gị na-ewela ya afa ifecha aka ga-ewepụ afọ n'ihu gị dewe ya ọfụma n'ihu gị jiskelụ dekpe ọkpọrọ ihu ndị drakli na bịa asaghị akwa ndị okenye ga bịa nga bịa ewefu ka kamera n'ihu nne gị na nna gị ha dị ndụ nne m anwụgo dadi m dị ndụ nne gị ọnwụọ na ndụ nna no gịnị gburu nne gị ọrịa ọ dara ada so ọ na-ewe shuga o wee nye ya nsogbu ya ọ jiri nwụọ nna thanks sir ọrịa mamịrị n'ezinụlọ onye tanka driver tala gị mbụ mba sir gị na mmadụ ọkọgidela akọ gị echi ọchị weli aka elu taa ka ọ na-apata okwu gị etiti ebe pụọ imeli ya mbụ mba sir ma ahụ eze gị enwela onye ụtọrọ gbagburule na famili unu mbụ no sir egbe eluigwe ọ gbagbuole mmadụ mbụ mba ị gara ụlọ akwụkwọ mahadum mba sir gịnị ka ị na-arụ ana m ahụ na exclusive mansion guest house ga-eme ya short time mba abụọ a na-enye into housing so ana m arụ with them gịnị ka ị rụ ga kesa anọ into house na a na-ahụ sex rep satrap ndị gịnị ndị na-eri ụlọ ndị na-erent ụlọ na-erent gị ụlọ na ọfịs na apapa mmadụ ọsụla gị ntọ mbụ elekpe onye ahụ shitewe ihu sị gị ntọ ọjọọ si meme ụtọ a mee ya ma hụ otu esi mee gị ọ na ụtọ a ọnụ ụwa na-eshi ushi mba sir iji akpọ aja otele ka iji ahafịa ya eruo ugbo agba ama like ịkwọ ya akwa adama like oju eju haji mkpala bụ iji akpụ ya akpụ ana m akpụ ya akpụ ibutela infection mbụ aha ya ogene toilet infection ke ya akpọga biskit infection toilet infection ya wụ biskit Chineke agbaghị ọkụ okay ya wụ biskit ịbịa nga abịa akpọghị ya toilet okay ibu siti toilet na otele gị achụga nga ibu siti water system n'ime otele gị mba sir eleghị iji bịa ga akpọghị ya toilet cover WC ọ nọ n'otele gị mba sir bịara ga bịa tewe fọna ahụ mmadụ ime akwụkwọ m jedere ihe dọka ya ebe tewe olu gị ahụ ọfụma bịara ga bịa akpọghị ya toilet nsị gị tewe olu gị ahụ straight ma bingo patla biskit infection gị bịa ga ebu ya toilet isi na ya fụta Otele biskit infection agwụrụ gị ya yes sir Pastor tala gị mbụ ụkọchukwu ọ tala gị mbụ mba sir mmadụ ole tarala gị kemgbe pụtara ụwa mmadụ 3 elekpe iji dịrị 36 years naanị mmadụ 3 ata gị kemgbe pụtara ụwa maka mụ
Other track and switch. Otu aka isi chọọ. As in, abo moye na like he double dates, you understand? So because of Candy Madu say me, so Okay, just like you know to your tower on an onion. yes. Okay. Otele gobala na WhatsApp mboga boy otele get na nwoke anọ na phone na WhatsApp na eme mekoreta. No sir. Mba. Olo kole ka ịgarala na the prayer request mo prayer point maka di. Also Igbo. Oya kpa ha. Catholic na Omega Fire. For how many years can there la prayer request there nature di? Like for Saint Catholic Church me dey. Oh, it's normal time me dey. I won't see day and me dey. Na Omega Fire and request self mo an emekwa. Prayer point with di. Mba, obo so di. Amana but ka ho dey so no. Yes, sir. Ngwa gante kam kọwara gị hunu na ama. God bụ okere mmadụ ke nwaanyị. Ihe God na-enye mmadụ wụ naanị gịnị? Nwaanyị na nwoke mgbe ahụ. Nwoke na nwaanyị afọ call up. Ina ihe m na-agwa gị? Yes sir. Ya sị na ọ gaghị enye. Na onye ọwụla he that found dead. Oh, ta akwụkwọ nsọ si gwa gị ya. He that found dead. Ị ghọtara? Naanị ihe Chineke ga-enye gị wụ gịnị? Ngọzi ya. Ngozi ya. Amami na ihe m na-agwa gị na. Yes sir. Ihe nwere ike imeliri onwe gị. Chineke a na-abother about himself about it because somebody he ga-emeliri onwe. So as I'm talking to you, na ị ga-enweta di. Osemo daddy go deeper. Daddy go deeper. I chọm that touch here. Hatawa gelo di mkpu na-eti ma ege enyo. Just. Eleke wo just ewa aṅụ. Kpekwara ihu onye bi gbara bịa nke bịa ga ewa aṅụ. Eleke wo just ewa aṅụ kpekwara ihu onye aṅụ gbara ga bịa ga a na-ekwukwe na ị nwere anya ụra ga bịa ga emege Elebe ị na-eji anyụ nwa bingo Chineke agbaghị ọkụ. On my pa had the person. Oya, Beshanya me when you all in a meme in your manner. Don't play here with me. Don't joke with me. Elahi legem, amu anyuage. Ma. Mechena ya gelelem. It's a baby. Liar. Don't play with me here. Don't ever play with me. It's a baby. I say you may shine again, you man, for one on Me try like this in power make Imetala. Emeka. Mkpu. Aṅụ gbara mmadụ. Oti mkpu aṅụ. Genotype oga? AS. Blood group oga? O positive. Congrats. Phone number gị? 090 76 3434 21